Watch this video now. As you're watching this video, it happened abroad. Let me not call the country for security reason. Efo, kesi ezuori. Onye ori ga-abịa na banki. Also, ọkwa mma efu mma. Nachalo ife ọ nachalo wa. Mana ọ bụrụ be anyị na. Ọ bụrụ be anyị. Ụmụazị gbalịsịa isi. Isi n'elu ọpụ iwe ka bụrụ mma. Banye asaba. Ifu na simple. Ifu na onye amelụ dị sin na enwere ike before 30 minutes ejidegwu ya. Etikwe ya n'ime. Yes, ọ nọ farm how many months fa na anọ how many days. Ọ pụtakwa. O nwere onye ọhọtụ. Mana be anyị bụ na mmadụ ga-abịa izu ori. Ihe buru ụzọ gbajie ego ọkpa. Ihe ọma na ọ na-eme. Asị iweta ya. Bye, asị gị bring am nwanne igbu oge. O nwee kpu mgbe o wee ụlọ a na-akpọgbu mgbu. Akwa a ga-ekpu mgbu 5 hours efubere ụzọ. Anyị ezucha ya ori mana efubere ụzọ ihe esi nabeghị. Hey, aka ori ndebe anyị adịrọ mma. So even na ayọ biko no. O nwere ebe ori adịrọ. Ọ dịkwu n'obodo oyibo unu fụrụ ya. Beta fara emerụ mmadụ arụ. Fara agbagbu mmadụ. Sisi m n'obodo a fụbe m ebe a sị na onye ori zusi ori gbagbuo mmadụ kwafuo ọbala afụbe m ya mana be anyị everyday story everyday agbagbuo mmadụ na-abụ anara onye a moto gbagbuo anara onye a akpị ya na just common na ya asị mmadụ weta key moto ọjụ na onye weta key moto a efie ya ozigbo ị na-efi mmadụ ka asị na ọ gị kelụ mmadụ common phone ga na-asị mmadụ weta phone n'ọpụ iwe ka nwanne ji na ihe weta foonu nwanne akwanye gị nwanne common phone ego na iwere kwafuo ọbala mmadụ nwanne ibelivu na ọga anyị ga-ebu mana ọ bụcharakwa ga anyị alụkwa amalụ na ụmụ nwaanyị na-ata afụfụ achị nwa nwanne ọ bụrụ na ịbụ nwaanyị wee mara afụfụ ụmụ nwaanyị na-ata wee mụọ nwa 9 months abala ebe ọlụ m ụfọdụ breeding na-agbagbu ụfọdụ ga-anọ 1 hour 2 hours a na-achị nwa a na-ekpe ekpele ka ọ ga-abụ nwaanyị chisịa nwa mụta nwa iwelu because of phone pịagbuo mmadụ welu because of car key moto gbuo mmadụ gị nwa a na-egbu mmadụ mala amalụ na-emekwa gịnị amụkwala ike isi mụọ onye ọzọ akọọlụ gị afụfụ nne gị tala oge obi n'afọ gị nwa na-apịa dị igwe apịagbu mmadụ ịma na ọ bụrụ na akụ kwesịrị isi dị ori dị everywhere mana nke a n'Igbo ya benata ori anyị ma na ori enwere ike akwụsị na the whole world etu ifo ka nke ndị ọcha dị onye ya mma ya were mma nachara ifonu ma ọ nachara gị ego iji n'aka ma ọ nachara ihe ATM wa ori agụụ mana nke be anyị bụ na anyị na-eri anyị mmadụ ga na-ezugo ori agụụ na-ezugo ori na onwere ife ị ga-eme na-ezugo ori na gọọmenti adịrọ mma na-ajụzi onye afọ ị na-ezu ori onye ame na gọọmenti adịrọ mma onye afọ iji ọnụma anyị niile ahụ wee nye ezu ori onye abụ gọọmenti anyway ọ dị n'uche mkwuo n'ọnụ mana ọnụ osi ebe m ka m mesi ekwu ya share this video after you watch this video but what I say now nwanne ọ confirm true kpọọ ya ngwa ya ekene m ụnụ aka bụ Manyigo TV anyị adịrị ebu I love you all.